Good afternoon, sir. Yamboge Biaba. Yes. Lanya, if you got a question, is a baby togi here. Biaba Taco Shebes, a baby togi here. When you hear bleach, you take a wing to Shachagana. A queen will teach Shachaka half red, half yellow. You hear money take it, you hit the train of Manona. Ana meeting Manu. Maka Gota. Bring it close to screen here. Ana meeting Manu. Mboke hapagapa no toke hapagapa nyonya. I'll make hairstylist. Gene ruembo. Ana media see she my customers. Okay, man, you have a bag on social media and got in room again. Yes, sir. The phone and I give you to get last. Bishop, good afternoon. Maybe I for interview. Yeah. Maybe I for interview. Yes, sir. Kebianga Takoshieze. Huh? I'm on near because I want to like I'm joining my life again. Then Emma, each of a join their life. Then Kebianga Takoshieze. Mbutugi here now. Yaka weekend. Eh? Mbutugi here now. Yaka weekend. Kebianga Takoshieze. Achiga Coco Baba Prona cage. Oh, now I'm happy. Obioma na Obioma Esh, don't come here again because I'm not Obioma Pagage. Don't try eating. Sorry, sir. The way for now, like a piot of Kelazo. Okay, sir. I'm put a big enough more. It's up your map. Hey, yeah, Bishop. Dobo Ibo, be a lepen who you know. The pen of wine. They will follow their Kelazo. Okay, Bishop. Ton Codiazo. Let him get Punas more on our job. Let him get Punas more on our job. Go front. Gakodi front. Go front to get Praheke like this. I beg a back. Go front to Chileka Bagoko. My bingo. Let him get Punas more on our job. Get respect your money. Let Boji eat no barana papa. No manoko manaho. Bishop, Jikwano Wayo, Guinea, Jikwano Wayo. Yemudi, Biko, Yemudi. The shots are hot. Bishop, Kono, Get a barago kono. I hold him, Ele him no kwege bo. Ele him no kwege bo. Okuma ba ko. Adi meta kudu do okuma ba ko ngo si okum. Adi meta kudu okuma ba ko. Where camera ti no kwege. Where camera ti no kwege. Ti camera no kwege. Ti camera no kwege. Na many ya na oni da afia. Oh, Chilekenna. Ana metude. Chilekenna. Mmadụ dị n'ụwa. Mmadụ dịkwa bishop, ọ bụrụ onye ikwu. Ọ bụ ma mmadụ dị. Mmadụ erika. Agaraga nnọọ ga-aha ya tụkwụ ụmụ nke nọ n'azụ n'ọbịa peghe. Paha ya tụkwụ ụmụ nke na ụgbọ adaka enwe nọ n'azụ just nye branga. Ready na mepụta gị here. I'll bring you down without wasting time. Oh, that's in run a bed now. Get a walk keep and run a bed now.
ete so yela nwoke bia dina from okwoge na onye bịara na site okwoge ahụ na ete so nwoke ka yele ano look at gibru okwu onye kwara baro n'ime ahịa kwa agbọghọ bịa dịka gị Bishop eweliwe afọ mbụ Chiamaka Igwe nọrọ ọfụma dị wefo na n'ihu gị Okay. Chiamaka Igwe kebishira nọnyere anyị Ebi m Onitsha, Anambra State. Ịdị afọ ole? Adị m 26 years. Okwu ga-adị ụta 26. Echere m na 39 ma 40. Ịdị 26 okwu gị ka ihe enwe, okwu enwe. Give parokwu onye kwaga kikpa ya titi ya Chileke agbaghị ọkụ. Parokwu onye kwaga baro n'ime ahịa. Ọ aka ka ị ga-eji n'alụ di m na-ekwu gị na-ekwu. Di gị na-ekwu 1, ha na-ekwu 2. Nwa pingo mụrụ amụ. Parokwu onye na-agba ọsọ Ọnịcha every time. Na ma miso na ụmụ nwaanyị ndị mere aba women riot. Bịara nga bịa were okwu ndị mere riot aba women. La Ọnịcha bịa nga bịa mmeghe interview. Na-ekwugarị, remove that your hand from your mouth nwa pingo mụrụ amụ maka mgbara nkata. Sorry. Maka mgbara nkata. Sorry. Ịbakwa okwu ndị mere aba women riot. Gị bịa nọrọ nga bịa amere m anya agbakasịrị m anọ. Nkwuo na-asị m nwụrụ n'ọjọọ. Bishop eweniwe. Damn you. Iji ụmụ ole? Eji m ụmụ 3. Tele Rosanna. Ị mụrụ onye mmadụ ka ị mụrụ onye ahụ kwụrụ ụgwọ isi gị. Ọ kwụrụ ụgwọ isi m. Gịnị ọ ka bi? Achọrọ m ịlụ ọzọ. Ị hụrụ ya? I'm a post to video. And if you don't have the Gwegwegwe, I'm going to post a video. And I cannot remove any video because I'm on a video I go online here. Bishop post ya. Okay, chere elu ọzọ. Ya. That man ụlọ agha ụkwụ ga ka o ji gwọrọ ọgwụ ego ka ọwụ. That's all were part of ụkwụ ga use onye use. The side of ahụ ga anwụọ. Iji bịa ga ị chọrọ ịlụ arịọ ọzọ. Ịhụna nga nwaanyị lụrụ nwoke n'ala Igbo. Nwa bingo nwụrụ anwụ eji abalị zaga king of boys. N'otu ụkwụ ya dị. Ụkwụ. Onye kọsa prala ụkwụ eprefulu bịa nga. Ke prala ihu eprefulu bịa nga. Just hold your peace now. Bishop, gịnị ka m mekwanụ? Ejụra m ihe ị mere. Bishop, happy new month. Ị bịara for interview? Yes, sir. Akwe mani ihe ọbụla mere ebe a ga-aba n'ihu akwụkwọ social media niile. Ama m. Ya dowe phone na maka ebido ọtọ kele asọ. Asị gị dewe phone n'ala. Ga-ebili ọtọ. Chineke na were aka chitara gị Chineke agbaghị ọkụ. Unu bịa unu tatụ ịkpara ahụ eprefulu n'ihu eprefulu bịa nga. Gị bi were ara gwa egwu dọrọ. This girl is one. The way that in Naladia back in my each hour. We bend the game, I sing a jack bushana. It's a la hototo. Yes, sir. He in a hogan. Ihe a bụ ihe enyi ya nọ n'ụlọ. Ọ na-enye m ohere n'ahụ. Bịa nne gị na nna gị dị ndụ. Nna m anwụgo. Ndụ nna tọnụ ko dị azụ. Chineke nna April ka anyị bara n'ime ọ ga-adịrị ya na mma. Hụrụ dis April enwụọna ị ga-anwụrịrị n'aka m. Ọwụ m ga-anwụ n'ime gị. You must die in my hand. Ọwụ m ga April ka m ga-egbu gị na mụnwa ga-eji aka m pigbuo gị. Asị gị tọọlụ azụ Chineke agba gị ọkụ nwa bingo nwụrụ anwụ. Look at. April I hụrụ ndị ogbi ga-ezute. Ị hụrụ this April abịrị n'ime ya. Enweghị m ike ịnwụ n'ime gị. Ndị ogbi ga-egbu gị. April ke. Look at.
So eso na ndị chọrọ gị ije edi. Na ahụ mmadụ. Ese m na. Mmadụ. Ewohụ mmadụ. Ewohụ mmadụ. Ndị pastọ ada ahụ n'ụdị nke eme ha deliverance. Ọwụ nwaanyị chaghị ọcha ahụ atụrụ gbuo ha na ndị ka ada na-ada. Ndị pastọ lewe anya na wọlụ di a Chineke agbaghị ọkụ nwa bingo. Odi mmadụ ịba toilet na anyọ mamịrị nga niile eshiwe mamịrị gị ga-eshiri shie 2 days. Les ma gara azụ comfort. Dem you lewe anya front. Les ma zụrụ comfort wee ha na toilet. Ebe anga takoshiri mezi na bring you down. Ewo wechi mmadụ. Daa were phone gị. Aha gị? Aha m bụ Chimamanda Favor. Ị dị afọ ole? 27. Iji ụmụ ole? Amụbeghị m ụdị. Gị na onye bi? Sọsọ mmụọ. Ebe ibi ọwa ụlọ akwa mpi ka ọwa ụlọ self-contained ka ọwa ụlọ yard unu nkwuru. Ụlọ akwa mpi ebe ndị na-enweghị ego na-ebi. Ụlọ akwa mpi? Iji eme short time? Ejighọkwa m eme short time, ọ ebe ego m ruru. But ọwa ụlọ akwa mpi ebe ndị akwụla na-ebi gị ga-akwụzi ụgwọ biri. Tupu aka mma ihe mere. Mba, ọ bụghị ụlọ akwa mpi, ebe a bụ compound ebe ndị mmadụ bicha. Biko jide phone a n'aka gị tii weta ya close to your face please. Jide ya n'aka gị ka m mee gị interview madam. Ejidego m ya. Gịnị ka ị na-arụ? Hair stylist. Mma gị ọ dị ndụ? Yes sir. Nna gị nwụrụ ọnụ gịnị gburu nna gị? Nna m ya ga-arụ wee nwụọ. Na family unu mpaghị ọkara nka nwụọ? Ọ dị 75. Enwere nwanne gị nwụrụla nụ? Mba. Na family onye nwoke nwere akpa ama ọ gbala gị enyi mbụ? Amarọ m ihe mere biko. Ema ihe wa akpa amụ? Mba. Onye akpa amụ ya vuru ivu karịa amụ ya ọ gbala gị enyi mbụ? Ịhụ na akpa amụ vuru ivu mbụ karịa amụ? Gịnị ka ọ bụ bishọp? Ejụwa m ihe ọwụ. Ịma ihe wa akpa amụ this girl iwe onye ara? Bishọp amarọ m ihe ị na-ekwu. Akpa amụ eji anyụ amamịrị. Enwere nwoke akpa amụ ya buru ibu karịa amụ? Amaghị m. Iwe onye ohi? Mba. Ị gala n'ụlọ nwoke mbụ ya yipụ bọsas ma ọ traza gị echerela ma? Mba. Enwere mgbe otele ego mara gị ga-azụrụ ọgwụ ị ga-eji last ya lọngụ ṅụọ? Mba. I werele shuga mbụ tinye otele gị ka i were ka ọ were ike tọọ gị ụtọ ma nwoke bịa ya atọ m ụtọ ma ọchịma ọfụma? Mba o. Iji ata arụ? Mba. Apụrụ gị ọnụ? Mba. Ara ọ dị n'ụlọ unu? Ala adịghị. Mbesa adịkwanụ? Mba. Iwe onye ebe? Abụ m onye Anambra. Ebe na Anambra? Agụrụ. Ebe na Agụrụ? N'ọdịda ama. Ebe na ọdịda ama? Nwa agụ. Enwere onye eji gwọ ọgwụ ego n'ụlọ unu? Mba. Agbere gị na komkom? Mba. Etiri gị na bọtụ? Mba. Oke ike ọ ghara gị? Mba. Ike gị oshigo oshi? Mba. Ọnụ gịkwa na oshigo oshi? Mba. Anaghị osiri ike? Mba, o sighi ike. Ị nọrọla ụtọ aga aba mamịrị n'ahụ? Mba. Ka ihe mere na iji chọọ nwoke na ndụ gị ka gị na nwoke biri na no forever and ever? Ka reason iji achọga nwoke gị na ya ga-ebi forever and ever?
Makana me elugo oge ịnụ di. Eh? Makana me elugo oge ịnụ di. Ike ụwa n'ọlụ taa ya agwụ gị. Mba. Enwere mgbe gị na nwoke lụrụ ọgụ gị si gị ya egbuo gị taa, ya egbuo gị taa, ya egbuo gị taa. Mba o. Elotụla ọgụ n'ime ahịa mbụ. Mba. Ụmụ nwoke ole tarala gị? Ụmụ nwoke atọ. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Ị ma nri eshi? Ị ma nri eshi? Ama m esi nri. Ụmụ nwoke atọ agwara lụrụ gị gị na ha kpara. Elee ihe n'ime ha niile nwere nke gwara gị okwu marriage? Ka ihe mere na ha alụ gị? Nke izizi bụ n'ọnụ ọ pụrụ na Nigeria. That means Otele gị vu ihu ọma for nwoke ịkpa gị ya mecha gaba abroad. Otele vu ihu ọma. Nke abụọ ọ na-ese ihe osise. Antụ o sechaa ya ọ na-eme ka isi adịchara ya mma. Okay. Gị na onye ara akpaala nọ na nwa agbọghọbịa elu onye isi na-adị mma. Nwa okorobịa nwere nwa ajaghị ara dị na mma. Yes, my sister Genti. Okay, adịla sure na gị na ndị ara na-erelate. You got that? So when you watch, don't laugh here because sometimes some people they might associate with them. Like most of these men, they don't know Igbo. Some of them were bipolar. Some of them were bipolar. Now, can't talk, especially working on UK. Eh? Percentage of working on UK 370 were bipolar. Then Germany, Poland, na Arab country. You got to now. So, only can alone yara, Mahanso, Yara Kere. But based on this, on the mecha song, I will may observe. Gabriel. So, I progiwa Biara now. Oparonyara no EU. It's not a laughing matter. Yes, anybody dinara, G no nyahu lives in you. Go and ask. Anybody eating, that is why I tell me with onyo will get G no nyahu. Atom of G no nyahu lives in you. Oh, sure. I'm now like it. I'm not joking. Yes, ntamu I watch a line before and I win or again a kuru dress again I watch what she was. Let me she get into yes, I told that I'm not joking. I'm not joking, Bishop. And when he may go, oh, to I can like it. So I hear I come Rukanga name make it more each of Anjema joy he Bishop. I'm just so again, may my soul went through mental problems. Say, no, he manage happy a lawyer. No, saying that oh, Nyara. Ara de Humake Yeronyara. Oh, yeah, come not over. When he was go with this thing, I'm gonna remember I say Gawa Psychiatric Hospital. Bishop, Oka Homan and Bawara down now, Purujeba water. Oka Paman and Bawara. Bishop, I want Ginana man, go on, be an Nedoma, and Nedun Nenam, Nenedun Nim, no Messagene. Ile the Ganena Nagaji Tamadato. Etramada Totato Nyara gave you meaning what? Our Kulakena. I call you also. It's a war. My boy, Biara. My sister, listen. After this live stream, Biko, Garam La Bara. Second, it's some gather, and when I may go gather, when we're going after this live stream, Gala Bara. Second, it's a more gala. Young may go can wear gavan, just worry wear gavan. What is ye net basketball? Ghana to basketball. What is ye net here? Copper and it net, but what is ye? One bingo when that's an acco a gonna copy. Is she want Jaffu? Genotype, okay? A Block group, okay? B positive. One number, watch it, Alia.
watch Italia, well, we should watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check subscribe or like share or what I am. You watch Italia, get back. You just know what you have to share the game for what? Subscribe or for this place. Number 081 63 17 0617.